Ndewonu ndị be anyị o, daalụnụ. Igbo Klass, ka ebe unu nọ? Ụtụtụ ọma, ụtụtụ ọma Igbo Klass. Dị ijeni, daalụnụ, unu emeela. Unu apụtago ụla? Eji m n'aka na arụ dị onye ọbụla. Igbo Klass lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha o. Lụsi ibe ọla ike. Ndị Igbo enwere agụkwa onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwere egokwa onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha o. Daalụ na Igbo Klass. Ekene m unu ọzọ maka na unu gbanili nke ukwuu a. Mbọsị anyị bịa uche okwu maka ọdịmma ndị Igbo. Anyị bụ Igbo Klass, ndị na-akwado ọdịnala, asụsụ na omenala Igbo, na-akwalite ọdịmma ndị Igbo na mba niile. Anyị nwere representative ebe niile, na US, na UK, na Australia, ebe niile. Anyị nọ na Twitter, anyị nọ na Instagram, anyị nọ na Signal, anyị nọ na WhatsApp. Anyị bụ ozulu mba ọnụ maka anyị chọọ ime mmiri ka o zuo ebe niile. Anyị bụ mmiri maka na mmiri adịghị enwe ilo. Mmiri enwe ilo. Anyị pụta ka anyị nyere asụsụ Igbo na-anwụnyu anya ka ọnwụ nke na-anwụnyu anya ka o tetekwe n'ụlọ ọnwụ. Anyị achọrọ ka asụsụ anyị na maka asụsụ anyị na anyị ma na anyị anagokwa. Anyị achọrọ ịna, anyị achọrọ ịbụ agbụrụ Flavor. Unu ga-achọ ka ọ na mba si na mba chacha. Ekwensu ọ ga-emeli unu n'agha? Si mba o, samba ụmụ Chukwu, si mba o. Nekwe na anya na ụmụ ihe pụtazila ọgbara ọfụ a chọọ ịnapụ anyị uche, mana unu ekwene ka ọ napụ anyị. Anyị mechie onyonyo nke ikpeazụ anyị mee. Ndị mmadụ, ọ masịrị ndị mmadụ nke ukwuu. Fa bịara nnọọ ọfụma na-asị ka fa bata na WhatsApp anyị na-atụta alo dị iche iche. Ya bụ onwere alo ịmakwa etụta. Anyị na-akụzi nkụzi na Zoom kwa izu ụka, Satọde ya na ụka, ma ọ kụọ elekere 6 nke mgbede nke Biafra land na Nigerian time. Ya bụ sonyere anyị, kpọta ụmụ gị ada asụ Igbo na-ewutezina gị, kpọtafa. Anyị ga-eme ka fa sụọ ya. Anyị ga-akụzili fanya ọfụma. Ọ bụ gị na onwe gị amara asị, ma ọ bụ na ụmụ gị etochego, isizina na fa etochego? Mba, isina na fa etochego na fa ama mbịazi, fa ama nge gị ntị. Ọkwụlụ ọ na-akali onye kụrụ ya? Mba, ọkwụlụ ada akalikwa onye kụrụ ya. Ya bụ ị ga-ebe ndịkwa ọkọrọ gị ghọrọ ọkọrọ gị. Ọ bụrụ na ibe ndịrị ọkọrọ gị ghọrọ ọkọrọ gị ana n'iyi. Ya bụ ọkọrọ anara akarị onye kọrọ ya. Bendị enye ghọrọ ọkọrọ gị. Ọkwa ụmụ gị fe etochego, fe elubekwe, fe anụbere di na nwunye. Onye na di na nwunye ka a na-azị ebendị, mana onye anụbere di na nwunye ọkwa 14, 15, 16 ruo na 17, bendị enye ghọrọ ọkọrọ gị. Ọ bụrụ na ibendịrị ya ghọrọ ọkọrọ gị, ọkọrọ gị eme gị ana n'iyi. Ya bụ ọkọrọ na-aka onye kụrụ ya? Mba, ọkọrọ anara akali onye kụrụ ya. Anyị emechie vidio a onyonyo anụ. Onwe ụmụ ndị be anyị batacha anyị. Ụmụ ofu nwaanyị bata anyị si na o tegokwe na o ji achọ ndị Igbo, na o bi n'ime obodo na United Kingdom, na ọ nara afụ ndị Igbo anya ebe ahụ, nọọsọ ndị ofe mmanụ ka ọ na-afụ anyị. Ọ wee na-agwa m si m biko na ọ chọọ onye ga-enedoli nwa anya. Nwa ya nwe etogokwa, mana ọ dị ka nwa ya nwere obele nsogbu. Ọ sị na ndị nwe obodo ga-akwụ akatamkpo ego na fa na-akwụ ya anya. Nwa
n'ọka a na-enedoli nwa ahụ anya na nwa ya etogokwa mana nwoke ka ọ chọọ nwoke ga na-enedoli enye anya onye Igbo. Ọ sị na ọ chọrọ onye ebe ọzọ, ọ chọrọ onye ga-abịa na-asụrụ nwa ya ahụ Igbo na ya nwa amara asụ Igbo mana ọ na-anụ ya bụ mama na-anụ mana ọ mara asụ ka o si ga-asụzili nwa ya na ọ mara n'ọnya ka o ji chọọ ịbịa ha ya onye tolo eto ga-abịa nedolie nwa ya nwa anya na-asụrụ nwa ya Igbo na ọ chọọ ka nwa ya mụta Igbo. Ọ sịkwa na ọ ga-abata Igbo Klass ka ọ mụkwa Igbo. Ma nke mbugodi bụ na ọ chọrọ onye nwoke tolo eto and ọ sịkwa na ọ chọọ onye nwere akwụkwọ. Ọ chọrọ onye enwere akwụkwọ, ọ chọrọ onye enwere akwụkwọ maka ọ sị na gọọmenti ga-akwụ akatamkpo ego na erejistali ọ dị ọfishal. Ọkwa ngwa unu na ọlụ erike n'obodo oyibo ihe niile bụ ọlụ fa na-enete citizin fa. Inwekwere akwụkwọ befa ibugolu citizin, ihe emeli citizin ka a ga-emeli gị. Nya nwaanyị a mbọsị m bịa kwuchie vidio ikpeazụ ọdịmma ndị Igbo, o wee chaatị anyị privately wee sị m biko mụ na nsụọlịa na ọ na-achọ mmadụ nwoke nọ na United Kingdom, ọ bụkwa onye nọ na Naija ma ọ bụ obodo ọzọ, onye nọ na United Kingdom already ka ọ bịa ka ọ lụọlie ọlụ nedolie nwa ya nwoke anya na-eduji ọlụ ọ ga-alụkwanụ bụ ọ na-eduji supamaket. Nwa ya nwoke lụọ ọrụ ọchịcha ihe ọ chọrọ ọ ya ego maka gọọmenti na-akwụ akatamkpo ego na-akwụ ụmụaka. Ọ rọcha ihe ọ ga-ego ọ kwụọ ụgwọ, o dujekwuye jim, dujekwuye swimin, dujekwuye biich, dujekwuye ụka na-edugheli nwa ya ahụ nọọ ihe ọ chọọ na ọ chọrọ onye Igbo. Mụ biko ma achọtakwanali onye abụrụ onye Igbo na onye Igbo ka ọ chọrọ onye Igbo ka ya na nwa ya ahụ na-asụ Igbo ka nwa ya mụta. Nwata nwaanyị amara asụ Igbo ọkwa onye Igbo mana ọ mara asụ. Ọ sị na ọ na-ewutefe ya oke, ọ mara ihe ọ ga-eme na ọ dị ya ka ọnya ji echila ụdọ kwụọ andị na ọ na-esesezi ma mụ ya okwu maka ya. Nwee ihe ọnya si ya biko nye esesezi na mma ayọ ndị nne na nna ndị Igbo fa biko kụzibelu ụmụ fa Igbo. Nne nwaanyị chi ezinụlọ ọ sikwudi na ọ bụrụ onye Igbo nụrụ ya mana ọkwa onye Naija nụrụ ya, onye Naija nụrụ ya, ọ bụrụ onye Igbo nụrụ ya. Ya bụ asụ ọzọ Igbo. Ọ sị na ọ chọrọ ka asụọ Igbo. Kedu nwoke bi na United Kingdom ya pụta deela anyị edemede ka anyị nye kọnekshọn nwaanyị ahụ. Ọ sị na ya bịa na-edolie nwa ya nwoke anya, ọ bụ ọkwụdị ya bụ nwaanyị ga-akwụ ụgwọ na gọọmenti ga-akwụ ụgwọ. Gọọmenti ga-akwụ akatamkpo ego ka gọọmenti ifugo ihe Igbo Klass na emela anyị diskọva nwanne anyị nwaanyị ọ diskọva anyị si na ọ na-achọ ndị Igbo n'ọsọ ndị ofe mmanụ juru ebe ọ nọ na ọfụnụrụ ndị Igbo anya ebe ọ nọ bụ n'ime obodo sọ ndị ofe mmanụ ka ọ na-afụ Igbo ọ mara asụ. O wee sị gịnị si chọbali ya onye ga-enedoli ya nwa ya nwoke anya. Ọlụ gị ga-abụ idujie supamaket ogo ihe kwụọ ụgwọ, idujie swimin, idujie jim, idujie biich, idujie ụka, ị na-edugheli unu jee na paakị na-egwuli egwu. Ọkwana ya bụ ọlụ gị, ọkwa ya bụ ọlụ a na-alụ ya. Ọnya bụ na ọlụ juru ebe niile na United Kingdom. Maka gịnị? Gọọmenti na-enete ndị befe anya. Oh, my friend, Queen Latifah, how are you? Yeah, thank you. Oh, you all right? Yeah. Yeah. Onye ofe mmanụ ọ gabago, ọ na-efelu m aka. Ọ Latifah bụ afịa, Latifah. Nya bụ ndị Igbo be anyị na-afụgokwa. Onye Igbo be anyị ediskọva anyị. O nwekwara onye ọzọkwa diskọvakwala Igbo Klass ya. Nke ahụ mma abịa biko ndị ọlụ dị iche iche. O nwere ọlụ dị iche iche mwepụta link a ga-ashiali ndị chọrọ ya. O nwego ndị deela anyị akwụkwọ na fachọrọ ya ebe a ga-etinye bọọlụ. Ndị nọọsụ ka anyị ka megodi, anyị ga-eme ndị ticha, mee ndị dọkịta, mee ndị ọlụ ugbo, mee ndị ọlụ niile, mekwa general jobs. Anyị nọ n'ọdịmma ndị Igbo
ya bụ unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa jinu nwayọ, anyị ji nwayọ alịpụta, unu akụ na mgbanụ, anyị apụtago, Igbo klaasị apụtago, o nwere ụdị anyị anọrọ na ya, anyị nọ n'ihe niile, anyị nọ na gịnị ihe niile ọ gbasara ndị Igbo, ọ dị mma ndị Igbo, ọnya bụ ihe anyị nọ na ya bụ lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa onwe ha, ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha, ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwetagokwa asụsụ ha, ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta tụsanụ ya ndị Igbo. Ka ihe ọzọ nchọ ikwu, ọkwa nwanne anyị nwaanyị ọzọkwa bịakwa diskọvakwa anyị, ọ sị na ọ na-achọ papịa, na papịa bụ onye Igbo, ọ gwago m afa papịa, ma mụ ya gwara ya, maka papịa amụcha anya gbaa ọsọ, ọ mụrụ ya wuti onye ọ bụrụ dị onye Naija, kedu afọ obodo ya nọ, ọ dị ka ndị Jamaika ka ọ gịnị, chetezi m afọ ọgwa m edetunye na ọ na-achọ papịa amụcha anya gbaa ọsọ, mama ya zụọ anya zụcha anya, kịta ọ chọọ papịa, ọ sịrị isi anya kpọgodi papịa, ụkwụ gbajigodi papịa, o detego afa papịa ahụ detie nye m, ọ ga-ewetakwa m foto, anyị ga-etinye ebe a, nya bụ papa ịgbazi n'ọsọ na nwa gị na-achọ gị, ụmụ anyị agbasachago ebe niile, ya bụ ọ ya ilu ụlọ ịgbazi n'ọsọ, nwatakịrị etochego bụrụ dị mkpa na-achọzi papa ya, afụrọ papa, ọ na-ewutie, ọ bịa jụba mama ya, amara ebe ọ gbagara, o tego aka mgbe nwa pempe, ma kịta nwa adịgo 22 years, nwa dị 22 years kịta na-achọ papa ya, asị na mgbe ọ dị 1 year ka papa gbara ọsọ, papa gbaa ọsọ, onye Igbo mụrụ nwa n'obodo oyibo gbaa ọsọ, maka ọ bụrụ onye Igbo ka ya na amụ nwa ahụ, ọ gbaa ọsọ, kịta nwa gị achọbago gị, anyị ga-eweta foto gị tinye ebe a, ya bụ ịgbazi n'ọsọ jee kpọrọ nwa gị na ọ na-achọ gị, ọ na-ewuti, ọ sị na ọ fụrụ gị ọkwụọ ụdọ, ọ si ọ fụrụ gị ọchịla ụdọ kwụọ, ya chee na aka ghọrọ anyị, o so na tọpik anyị ya abịakwa ebe a bịa trit, ka m rapụ unu ka emesịa, ka ọ dị na mgbe ọzọ, ka emesịa.